Igbo dị sam, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa, Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. ọ dị mma papa. N'otu ime obodo ka otu nwa okorobịa nwere mgbalị ma dị umeala bi n'ime ya. Aha ya bụ Nwankwọ. Nwankwọ bụ onye ama ama nke ọma n'obodo ahụ n'ihi obiọma ya na mmụọ inyepụ onyinye. Ọ bụ onye nwere mmasị oge niile inyere ndị nọ na mkpa aka. Otu ehihie, dịka anyanwụ na-achapụ n'ụzọ dị ike, Nwankwọ nọ n'ugbo ya elekọta ihe ndị ọ kụnyere n'ubi, bụ mgbe o lepụrụ anya ma hụ otu ebele nke nọ n'okpuru otu osisi aja. Ebele ahụ na-egbukepụ egbukepụ ma maa mma dị ukwuu. Nwankwọ mere ngwa bịarute ya nso ma chọpụta na ọ bụghị ebele nkịtị. Ọ bụ ebele nwere ike pụrụ iche. Oge Nwankwọ metụrụ ya aka, ebele ahụ mere mkpọtụ ma maa jijiji, nke mere ka obi Nwankwọ lakpuo ya n'afọ. N'ihi oke mmasị ya ịmatakwu, Nwankwọ kpebiri iburu ebele ahụ wee laa n'ụlọ ya. Dịka ọ maburu ya n'ogwe aka ya, ọ nụrụ olu dị nro nke dịka igbe izu, bụ olu dị nro nke sitere n'ebele ahụ. Nwankwọ, abụ m ebele nwere ike pụrụ iche. Dịka mụ na gị nọ, agụụ agaghị agụ gị ọzọ. Nye m iwu ugbu a, aga m emejupụta ụlọ gị n'ihe oriri. Anya Nwankwọ wee jupụta n'ịtụnanya na obi ụtọ.